Igbo ekele m unu na-anabata unu n'isi mbido television na African Cup of Nations Special. Unu naanị ebe aka na je weturu unu ihe emume nke akụmakụ bọọlụ dịka o si agagasị na Egypt na 2019. Echefukwara na onye gị na-anọ ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel dịka o si dị ọwụ naanị m na-anọ nga oge niile mụ na agadaga nwaanyị na-anọ mụ ya nọ tụpịa ya bụ okwu mana ka ya o si aga ka ụra aka ya kọwaa onwe ya ọhaneze. Igbo ndị ọma ndewo unu kedu ka o si aga ana m anabata unu n'ụbọchị taa n'ihe omume anyị nke bụ Nations Cup Special bụkwa nke na-abịara unu site n'isi mbido television. Unu ahụgo ka o si aga, unu ahụgo ka ndị Super Eagles anyị si agba mbọ ugbu a abanyego gịnị quarter finals nke bụ gịnị agba nke asatọ. Ana m asị unu nọnyere anyị n'ụbọchị taa maka na anyị nwere ọtụtụ ihe bụkwa nke anyị jiri bịa bụkwa nke anyị ga-achọ ka anyị na unu lenye anya na ya. Aha nka bụkwa Nwada Chika Iro. Because the only man now take bidoro ya bụ quarter finals na African Cup of Nations. Because the I ga bịa wetru unu ka o si agagasị ndị agba ya bụ round 8 ya bụ quarter finals. Ya bụ Nwada nwaanyị ga-akpọpụtụrụ n'ahịa ka unu marakwana ndị fọrọ afọ ga-agba ya bụ quarter finals dịka ndị Super Eagles of Nigeria ga-ezute ndị Bafana of South Africa n'ụbọchị taa ka o were aka ya kpọpụtara unu ndị fọrọ na ya bụ quarter finals. Unu lee anya gbanyego agba nke gịnị agba nke asatọ ya bụ gịnị quarter finals n'asụsụ bekee. N'ụbọchị taa ka ọ ga-ebido kedu ndị mbụ ga-agbape ya bụ ahịa? Ndị mbụ ga-agbape ya bụ ahịa bụ mba Senegal na Benin ga-ezute onwe ha na mgbede taa ma ya kụọ elekere 5. Ọ bụrụ naanị nke ahụ Igbo si na gịnị agha kpara akpa isi ka eji gịnị ụkakpa isi ka eji ekpe ya. Ndị Super Eagles ala anyị Nigeria na mba South Africa ga-akwarịta ya bụ mgbọ n'ụbọchị taa ma ya kụọ elekere 8 nke abalị. Ihe niile adịgo ebe ihe niile ga-eme n'ebe ihe niile ọ ga-akpọta akpọtụ taa abalị taa ndị ala anyị adịgo gịnị njikere na-eche ka elekere 8 kụọ ka anyị mee gịnị nye ndị Super Eagles ala anyị nkwado ha chọrọ iji mee ka ha mee gịnị merie mba South Africa. N'ụbọchị echi na-abịa abịa ndị Ivory Coast na ndị Algeria ga-achịpụ ya. Nke a bụ mbe na-abụ anyị ga-amata nke bụ oke n'ụbọchị echi. Ọ ga-ebido n'elekere 5 nke uhuruchi n'ebe Madagascar obere nsi na-emebi ike ha na Tunisia ma ya kụọ elekere 8 nke uhuruchi. Ya gosi ka anyị be leba anya na ya bụ quarter finals matches ndị ka anyị nwere. A ga-ebidogolu na nke Madagascar na ndị Tunisia dịka si mara na Madagascar m gwara ha nọ na group B, ha na Nigeria ndị nọ group B. Ile anya na group ahụ ọ dị ka sọsọ Nigeria wụ na group B nwere sọsọ group nwere mba abụọ nọ na ya bụ amamaka ya bụ na group B bụ ya bụ grupu kpọrọ akpọ. Ka eleba anya na maachị ndị Madagascar na Tunisia ga-agba ka bido ka anyị nwere ike ndị Madagascar na Tunisia bido. Ile anya na ihe akụmakụ bọọlụ ndị Madagascar otu ka ha si akụ bọọlụ bido na group stage finals. Mana tupu anyị eleba anya na ihe okwu gbasara Tunisia na Madagascar, a ga-ele anya okwe ndị agbarala agba na round 16. Eleba anya na okwe ka eleba anya na okwe ndị Ghana ka eleba anya na okwe ndị Ivory Coast na Mali. Ile anya ọfụma ya ụsọsọ otu ọkpụ goolu ka ha ji merie Mali nke Zaha nyetara ya bụ okwe. Kedu ihe nwere ike ikwu gbasara Ivory Coast? Maka Ivory Coast bụ ndị na-enye nsogbu ọfụma na-abịa na ihe gbasara Nations Cup. Kedu ihe nwere ike ikwu na okwe ha na ndị Mali gbara na otu ha ga-eche agba nke quarter finals? Ine anya na ndị Ivory Coast bụ eziokwu ha wụ mba abịa n'Afrịka ha wụ ejewe agha n'ihe gbasara egwuregwu bọọlụ. Ile ka ha si agba ọ wụ eziokwu inecha anya na amamaka nke 2019 na ịhụ na ha esichaghị ike from group stage ruo round 16. ha ji nọ nwayọọ jishi ike pụta na the group stage. Ha jishikwa ike merie Mali maka n'ile anya n'ụbọchị ahụ ịhụ na Mali gbara mbọ mana ọza ha onye mere gịrị goolu nke o nyere na 76 minutes bụ ihe mere ka ihe niile mee gịnị were gbanwe. Mana ka ọ dị ugbu a chetakwa na Algeria bụ ndị ha ga-ezute
na quarter finals and ụnụ maka nke ọma na Algeria na onwe ha abụghị agwa eji akpụka mma egbu ile anya from group stage ịgbaji ihe ọbụla ị chọrọ ọ nọ n'akpa ha ọ nọ ha bie n'akpa ha bie n'akpa and ile anya ịhụ na ha na-agba bọọlụ ọfụma ka m si afụ ya Algeria nwekwara ike dula mba Ivory Coast ụlọ ya wuru gosi dị anyị ga-aga n'oge kirie n'otu ma abụọ highlights ndị ke bọọlụ agbara na ya bụ round 16 ụnụ agakwala ebe ọbụla na ọ kapụkwa n'isi bido telivishọn na African Cup of Nations special.